bụ Chinemerem Iwuchukwu. Ọ kpọtụrụ akpọtụ na Ụmụoma Igbo Academy ka ụmụaka gwọrọ abacha dị ụtọ. Ụmụaka si na Ụmụoma Igbo Academy mụtara ka esi agwọ abacha ya na aha ihe nri eji esi ya. Ha gwọrọ nke ha n'ụlọ ha. Chinemerem gwọchara nke ya sị Igbo amaka. Ka emesịa.